Chairman, gwa ya ebe anyị nọ. Biko ọ gakwa na nke Pastor Chinedu. Ọ na nke Pastor Chinedu ka anyị nọ ebe ka esi efute ngwongwo niile a. Ọgwụ karịrị. Okite uye afụkwa okite anya nere eme nke ebe dere ọwụrụ nke na ọkarị 1 million. Uye eji anyị ndị nọọfụ uye eji anyị wee fokite anyị. Ndị na-enwere ajọ ọgwụ and ọgwụ sọsọ enwe ndị be anyị anyị na-eme dibia ma aka dibia. Ka nwecha ajọ ọgwụ na onwecha okite. Anyị chọpụtara arị na inwe ajọ ọgwụ na be inwe okite abeghị. Anyị ebe bịa bulu ebulu gị na ọgwụ a. Anyị ga-emekwa ebe n'omesi. N'omesi. Anyị nọ na mmemme kịta na nke onye si nọ pastọ ka ọwụ na nwa ebe agụ na bọbie ka anyị si apafụka ọgwụ kịta anyị panya na ọgwụ ya agbalata nnọọfịa ta nhụ ka nnọọbịa kilie ekili chezie ha ndị ahụ vato gọvanọ ndị nnọọfịa pụta na ta nhụ ka unu were anya fụ ọgwụ ọ na-asị na ọgwụ ebe ọ jere ọlụ pastọ ya na anala anọ ebe ahụ emebi ọgwụ wee bụrụ natazi abịa ọlụzie na sekretariat ọkọwa ihe awa ebu kọmanda mmanwụ ndị ilo so anyị bịa na mmemme na so ka anyị rikọva ihe ka anyị bịa kịta ka anyị rikọva ka ọsọ ajọ ihe adịrọ mma nta ajọ ihe ya agba ọsọ na nnọọbịa onye na-ekwere anya ekwetali ya nwasị ndị nnọọbịa na ebe ọ bụ ihe onye ji eme anya n'aka ya so unu na-asọpọtụkwa ndị task force maka ọsọ ọrụ anyị ya alụ chechicha anya ọkọrụ mmiri ọsọ ihe adọwara ebe anụ ha sị na na-eme ụka awụrọ ihe anyị na-anụ ọzọ asị na a na-eme ụka mana ihe anyị bịara ebe a dị too much ihe adọwara ebe anyị fụrụ ebe a dị too much so ana m ekele ndị nnọọbịa udo dịrị onye ọbụla ya bụ kọmanda